na ajụjụ ọzọ. N'ezie, n'uche nke gị, ọ dị gị ka asụsụ Igbo ọ ga-anwụ? Maazị. Asụsụ Igbo agaghị anwụ. Asụsụ Igbo enwere ike ịnwụ, nke a bụ uche nke m, maka na Igbo erika. Oge gara aga, oge m na-eto eto, amaghị m uru ọ bara ịma asụsụ Igbo na-asụ ya, mana kịta anyị ga-asị na m amatakwuo ihe wee mara na asụsụ Igbo bara uru. Mgbe laghachite ya bụ na otu ahụ ọ ga-adị ụmụaka ndị ahụ efuchara na-amaghị asụ asụsụ Igbo taata. O nwere oge ọ ga-eru na ndụ ha sị na ha kwesịkwara ịmụta ka esi asụ asụsụ Igbo. Ọ bụgodị na ha amụtachahazi ya ọfụma, ha mụta ụmụaka ha ga-achọ ka ha kụzie, ka ha mee ka ụmụaka ha mụta asụsụ Igbo. Ihe aka m chọrọ ịgwa gị ya bụ na asụsụ Igbo agaghị agwụcha gwụọ pee, nke bụ na enweghị ezigbo onye ga na-asụ asụsụ Igbo ụdị ha ama mmeleta n'ala Igbo. Ihe ọzọ siri m obi ike, o nwere ihe ngosi egosiri anyị n'ịntanetị ebe nwata nwoke nọ na-akụziri ụmụaka ndị China, na-akụziri ha Igbo. Ụmụaka ndị China enwechaa uju n'ịmụ ya bụ asụsụ. Onye a na-akụzi ha ahụ enwere ike oge ọ na-eto eto o tinye ha uju n'asụsụ Igbo, mana oge o topụtaziri wee fụ uru asụsụ bara, o wee na-achite wee bịa developụ asụsụ Igbo n'ọhụrụ n'ime ya. Ndị nke ọ na-amarọ, enwecha ndị na-amarọ ihe a na-akpọ ihe dịka pussycat n'asụsụ Igbo, nwamba. Mana dudo na ha amaghị oge ahụ, ha bịa na-achite kịta gịnị ka a na-akpọ pussycat n'asụsụ Igbo. Mmadụ agwa ya ọbanye ya n'isi, ọ pụzie ọ na-akụziri ya ndị ọzọ ndị dị ka ibe ya. Ndewo. Ị kwuru ọfụma. Ada, biko gwa anyị ihe iche. Maazị, mụ na gị na-ahụ ga-asịkwa gị na o nwere ebe ndị nna anya ma akwadosighị, maka na ọ bụ ihe mmadụ ka m ga-akụziri mmadụ. Dịka a na-ekwu na onye nke ahụrụ na mba China na-akụziri mmadụ asụsụ Igbo, n'ezie ọ bụrụ na ọ maghị asụsụ Igbo, ọ ma nkụziri ya mmadụ. Ọtụtụ n'ime anyị dịka nsi kwuo na ọ bụrụ na ị ga-azi ga ahụ n'oge bụ na m gwara gị na ndị Igbo nọ mba ofesi ka nwee mmasị n'asụsụ Igbo karịa anyị mabụ ndị nọ n'ala Igbo, maka na ha mara uru asụsụ Igbo megịrị bara ha. Ọ bụrụ na m anaghị asụ Igbo, mma nkụziri mmadụ Igbo, dịka maazị na-ekwusi na asụsụ Igbo agaghị anwụ anwụ n'uche nke ya. Wee na-agụkwa ya sị, ọ sị na ihe o ji wee sị na ọ gaghị anwụ anwụ maka na onye ndị amaghị Igbo taa ga-abụ echi niile ha amara Igbo. Mana ebe m na-achọ ka ya maghọta bụ na onye ga-amụ Igbo bụ onye nwere mmasị ịma asụsụ Igbo, na ụmụaka anyị enweghịzi mmasị n'asụsụ Igbo. Ha na-eche na mgbe ha asụghị asụsụ Igbo na o kwesịrị na ọ bụrụ ha na-aghọ nkọ. Ya bụ ọ bụ ebe ahụ ya bụ na ọ bụrụ na anyị mewe ya n'okwu dị na asụsụ Igbo agaghị anwụ, anaghị ekwu na asụsụ Igbo agaghị anwụ. Ihe na-ekwu bụ na dịka anyị nwere mmadụ onye na-asụ asụsụ Igbo taa, ọ bụrụ na echi niile na mba ala Igbo niile n'ụwa niile gbara na ahụghị mmadụ 10 na-asụ asụsụ Igbo, ọ bụ na asụsụ Igbo ahụghị. Ọzọ bụ dịka ịbịa na ụfọdụ na-asụ asụsụ Igbo were olu mmiri eji asụ Yoruba ma ọ bụ Hausa were asụ asụsụ Igbo. Biko, ọ bụghị olu eji asụ asụsụ Igbo. E nwere olu eji asụ asụsụ Igbo nke bụ na ị na-asụ ya, onye hụrụ gị mana ọ bụ onye Igbo ka ime gị ka ịbụ. Mana mgbe iji olu mba South Africa na-asụ Igbo, onye hụrụ gị ga-eche na ị bụ onye mba South Africa na-abụghị onye Igbo. Ihe dị n'asụsụ Igbo bụ olu eji eme gị sụọ ya, n'agbanyeghị ma ọ bụ olu mba gị, ọ bụ onye Ebonyi steeti, ọ bụ Abia steeti, ọ bụ Anambra, ọ bụ Enugu, ọ bụ Imo steeti, mana ọ bụ na e nwere olu anyị mabụ ndị Igbo ji eme gị asụ asụsụ Igbo. Ya bụ ihe na-ekwu bụ na ọ bụrụ na anyị mabụ ndị Igbo agbaghị mbọ dị gosi kwesị, asụsụ Igbo ga-eme gị ga-ehicha. Ọ bụghị na ọ ga-apụ na ụdị na-enweghị ya maka otu onye na-asụ ya na mbụ ụwa niile. Ya bụ na agaghịzi enwe ya dịka asụsụ. Mgbe enweghịzi asụsụ dịka asụsụ, the whole world eme gị recognize that language ọ bụ asụsụ ka ọ bụghị asụsụ. Mana mgbe a bịara nkịta nwa sị na onye ekwu ya sị na achọrọ ime ngosipụta na-eme gasị, biko ndị Igbo bịa ngosipụta ihe gbasara omenala Igbo. Ya bụ na ebe gịnị ama na asụsụ anyị na-egere dị. Ya bụ ihe nwe na-ekwu. Mana mgbe mba amaghịzi na asụsụ Igbo, ya bụ na asụsụ anyị na-egere anwụọla. Ya bụ na ọ bụrụ na anyị nwabụ ndị nne na nna na ndị na-eto eto ejighị asụsụ anyị, maka na ndị nne na nna ya were asụsụ ahụ anya anyị n'aka sị anyị megịrị, anyị dozie ya n'igwe siri megịrị kwesịrị ebe hapụ asụsụ ahụ. Ya bụ na asụsụ ahụ ga-anọ n'ihu anyị n'anya anyị na-abụkọrọ obodo megịrị bụ na ahịa anyị. Ọ bụ ihe chọrọ ịgwa gị. Aga m etinyekwa ọnụ ọzọ maka na ọ nwere ihe ndị nke esi na adịchaghị otu ahụ. Ihe dị ka taata, mmadụ nwere ike onye ahụ enweghị mmasị ịsụ asụsụ Igbo maka na ọ matabeghị uru ọ bara. Ụfọdụ ndị a ịfụrụ nọkwa obodo oyibo kịta nweziri mmasị n'ịsụ asụsụ anyị, ha ji wee nwezie mmasị ahụ na ha pụgo
wee fụkwa ụwa niile wee fụ na ụwa niile nwekwara omenala nke ha ndị ọbụla nwechara omenala nke ha nwee ihe jiri mmanụ ha ya bụ na nwee ihe m na-edufu ma ọ bụ na m ada asụ asụsụ m ha wee laghachi n'asụsụ ha gị na ha na-eguzi okwu ihe dịka n'ekwentị ha na-asụrụ gị asụsụ Igbo ka ị wee mata na ha amataghị uru ọ bara ịsụ asụsụ Igbo ụfọdụ n'ime ha mgbe ha nọ ebe a ha amatabeghị uru ọ bara ịsụ asụsụ Igbo ya bụ na mmadụ na-etowenye mmadụ a na-amatakwu ihe onye ka m ji wee sị na asụsụ Igbo ama awụnata otu ihe ịmatagoro uru asụsụ Igbo bara eji m n'aka na ụmụ gị niile ị ga-akụziri ha ka esi asụ asụsụ Igbo ị ga-emekwa ka agbata obi gị ndị niile gị na ha na-enwe mmekọpụta ndị Igbo ị ga-eme ka ha marụkwa uru asụsụ Igbo bara mana maazị enwere ajụjụ ọ bụ ndị niile ị na-asụrụ asụsụ Igbo n'okporo ụzọ ma n'ụgbọala na-aza gị ajụjụ ahụ n'asụsụ Igbo ọ mazaghị o nwere ike ọzaghị n'asụsụ Igbo o nwere ike ọ mazaghị ọtụtụ amazaghị n'asụsụ Igbo dị uto na ha aghọtaghị na ha kwesịrị ịsụ Igbo mana ihe na-akpọ bụ na e nwere ike echi ọkpụ na onye ahụ dị exposure ọ bụ ihe na-akpọ exposure ọkpụ na onye ahụ dị exposure na-eme mmadụ o chenji karakta na omume gị asụsụ ị ga-asụ asụsụ gị egosi Igbo nwere omume ha ji nwee asụsụ ha asụsụ gị ekwesịghị ịbụ ya maka agwa gị ụdị ndụ ị ga-ebi ọ bụ asị mana ihe na-achọ ka ị mara na tutu nkụziere mmadụ asụsụ Igbo ma o nwee ụfọdụ n'ime ndị ụmụaka ihe chọrọ ịghọta bụ ụmụaka kịta enweghị mmasị n'asụsụ Igbo mana gị masị na mgbe ha na-eto nwee exposure na ha ga-eme gịnị na ha ga-amụta Igbo na ha ga-enwe mmasị n'asụsụ Igbo ebe ha enweghị mmasị kịta ha nọ n'ogo a ga-akụziri ha asụ Igbo ha amụtagodi sụwa ya asụwa ha amaghị asụ ya onye ahụ enweghị ike isi ya gịnị bụ aha gị ọ na-ele gị anya toro okwu onye a ga-asị na ọ ghọtaghị ihe na-ekwu kedu ka onye ahụ ga-esizi wee lụọ echi nwee mmasị kedu onye ga-akụziri ya asụsụ Igbo ọ bụ ihe ahụ bụ ebe nwa na-eje kedu mgbe ị nwere mmasị ịmụ asụsụ Igbo ahụ kedu onye ga-akụziri asụsụ Igbo ahụ That's why they say foundation matters. That's what I'm saying. If you open the onye ahụ ga-akụziri gị asụsụ Igbo ahụ ya bụ na mgbe ahụ ị chọrọ ya ịhụghị mmadụ na-akụ gị asụsụ ahụ ube you cannot learn it anymore because na you need somebody to guide you to teach you mana ọ bụrụ na mgbe ahụ ị mụtara ya i wee mechazie mmasị ahụ wee bata gị n'ime isi na ị chọrọ idewe akwụkwọ n'ihe gbasara asụsụ ị ga-eme onye mana nke bụ na enweghị mmadụ iwepụ ha n'ebe ị ga-esi ọ bụghị na ịntanetị gị ga-aba mgbe asụsụ ọ bụghị akwụkwọ ka edere gị ịchọrọ ya akwụkwọ eji akọwa ihe akwụkwọ na-akọwa ihe gbasara Igbo mmadụ na onye ga-egote ya ọ dị very very expensive ọ gara ọrụ nke ukwuu ya bụ ihe na ọ bụrụ na na m na-aghọtaghị gị akwụkwọ ihe na-achọ ka ịghọta bụ na ụmụaka kịta ọkụ na ha enweghị mmasị kịta oge ahụ ha ga-achọzi ka ha mụwa ya bụ asụsụ Igbo parents anyị ndị nne na nna anyị ndị all these Gen Z moments all these digital mothers ha onye n'ime ha na-asụ asụsụ Igbo ga-akụziri ụmụ ha ga-akụzi mgbe ha abụgo grandmother ga-akụzi nwa ha asụ Igbo ofesi nata grandmother nọ n'ụlọ akụziri ọma nkụzi nwa ọma asụ ụta kịta nọ nna kwuru nne m ga-asụrụ m Igbo nne nne m asụrụ m Igbo maka na ha megịnị ha amaghị mana mgbe mụ nwa kwuru ọ bụla ụta nọ na m amaghị asụ asụsụ Igbo wee mesịa aka nka my grandchildren ga-akụzi Igbo aka nọt maka onwere ihe ma na asụ Igbo that's one thing njọ ka anyị mata we cannot give out what we know maka ndị ahụ niile n'obodo oyibo ma ndị gọvanọ ahụ ị chere na amaghị asụ asụsụ Igbo nakwa ebe ọ bụ na ha amaghịzi asụ asụsụ Igbo onweghị ka ha ga-esi wee kụziere ya ụmụ ha enweghịkwana ka ha ga-esi wee nwee interest mgbe na-achọ ezi ndị ahụ ọ na ha enwero nne ọ dị ka ndị a niile enwero nne na nna bụkwa ndị Igbo nwekwa ndị nna nna ha na nne nne ha bụcha ndị Igbo ndị ahụ niile ị na-afụ tochara n'ala Igbo tupu ha bụrụ ihe ha pụtara mana otu ihe ma ọ bụ ihe ọzọ bụ ihe anyị gụpụtara ihe ha niile mechara ndị a niile ọ dị ka ha amaghị asụ asụsụ Igbo tribalism na ihe ndị mana ha macha ya ọbụ na gị na ha kwuo okwu na ị ga-afụ na ha macha asụsụ Igbo ya bụ na ọ bụ na ha chọọ ịkụziri ụmụ ha ga-akụzi asụsụ ya bụ ihe ha ga-ekwu okwu ya bụ gịnị ka a ga-eme ka asụsụ Igbo ghara ịnwụ anyị anaghị ekwu na ndị ọgbọ anyị Igbo amaghị asụ asụsụ ihe anyị na-ekwu ụmụaka na-abịa ụmụaka anyị nọ nkịta n'ọdịnihu mgbe anyị anọghị ha ga-asụ asụsụ Igbo oke nkịta ahụ a unu ga-agwazi anyị ndụmọdụ ndị ahụ unu ga-enye ndị Igbo gbasara asụsụ Igbo ka ọ hafụ ịnwụ maazị ọ dị ka ga-ebido na gị maka na afọ m na iwu ọtụtụ ndụmọdụ ịchọ ihe ndị Igbo nke mbụ a sị m na ọ kwesịrị ka onye ọbụla bụ onye Igbo tinye uchu n'ịsụ asụsụ Igbo ebe ọ bụla ị nọ mara na ịbụ onye Igbo mara obi isi bịa ka bụ nke mbụ nke abụọ gọọmenti na-achị ala Igbo gọvanọ steeti ọbụla nọ n'ala Igbo kwesịrị ka ha jiri asụsụ Igbo na-agwa ndị ha na-achị ọtụtụ oge maka na ndị ha na-achị bụkwa ndị Igbo
Thank you. Ọ n'eziokwu na ndị mba ọzọ nọcha n'ala Igbo, mana ọ bụrụ na ọ chọrọ ịgwa ndị mba ọzọ okwu, ya werekwa asụsụ nke jikọtara ndị Naijiria niile ọnụ wee sụrụ ha. Mana ọ bụrụ na ndị Igbo, ihe dịka na o jere Eziagụ ma ọ bụ na ọ jere Abakaliki ma ọ bụ na ọ jere Nsụka, ya nwere asụsụ Igbo wee gwa ha okwu. Maazị, I like ndụmọdụ nke iweta n'ụbọchị taa. Biko Ada, gwa anyị ndụmọdụ ị ga-enye ndị Igbo gbasara asụsụ Igbo ka ọ hafee ịnwụ, biko. Nọmadalụ, dịka anyị na-achịkọba ya, enweghị m ogologo okwu, ka a sị na ogologo okwu adịghị n'ụka nwere. Ọzọ wee bụrụ na ama na abụọ hapụ ihe o ji achọ mma, mma ya eme gị mma ya arụọ. Anyị ma bụ ndị Igbo, anyị mara ama na ihe nne na nna anyị hapụrụ anyị bụ asụsụ Igbo anyị. Anyị ekwesịghị ka ọ nọrọ n'aka anyị wee eme gịnị wee nwụọ. Ya bụ na o kwesịrị ịmara otu ọbụla ị ga-esi wee kwalite asụsụ Igbo n'ebe ọ bụla elu. Biko gbalịa dịka o si wee kwesị. Mee nke a na ọ ga-eme gịnị, ọ ga-enyere onye dị ukwu ma okenye ma nwatakịrị gịnị aka. Dịka maazị na-ekwu maka ndị ọchịchị, n'ezie ahụbeghị ndị ọchịchị China ebe ha na-asụ English, ebe ha na-asụ Igbo. Ọ bụ asụsụ mba ha ka ha ji achị obodo ha, sọsọ na obodo anyị bụ Naijiria. N'ala mba Afrịka ka anyị na-ahụ na a na-asụ Igbo. Biko ọ bụrụ na anyị ga-agbalịsi ike ma ụlọ akwụkwọ, ọkachasị ndị ọzọ nna anyị ọ bụ ndị na-ahụ maka ule WAEC, biko ka a mee ya na asụsụ atọ, Igbo, Hausa na Yoruba, na a ga-eme ya iwu na onye ahụ ga-ederịrị otu, maka ama na ọ ga-enye aka wee mee gịnị kwalite. Ọ bụghị naanị asụsụ Igbo, ọ ga-akwalitekwa asụsụ ndị ọzọ. Ka e nenekwa ndị ọha na eze ndị Igbo, ndị anaghị maka ihe gbasara asụsụ Igbo na mmasị, biko gaanụ na ala Igbo gburugburu mara ụlọ akwụkwọ ndị etinyeghị asụsụ Igbo ihe a na-akụziri ha. Ụlọ akwụkwọ ndị ahụ kwesịrị ka eme gịnị, ka emechie ya, daa ha gbagotere nke ha wee nwee ike nyere aka wee fụ na ọsọ anyị na-agba abụghị sọsọ na nke anyị na oge ka ọ ga-akwụsị. Ya bụ ka anyị nwee ike kwụsị ya n'ebe a. Ya bụ na ndụmọdụ m na-ayọ bụ ka onye ọbụla ma nnukwu ma obere ka anyị were n'asụsụ Igbo bara ihe, maka na ọ bụ ya bụ naanị ihe ahụ anyị nwere, nke onye ọzọ na-abụghị onye Igbo enweghị ike nara anyị. Ndewo. Ebe a ka anyị ga-akwụsị n'ụbọchị nke taa. Eji m n'aka na o nwere ihe ị mụtara na ihe banyere asụsụ Igbo nke anyị kọwachiri n'ụbọchị taa. Biko gbaa mbọ ka ị sọbskraịbụ anyị na anyị ga na-ewetara gị vidiyo anyị mgbe ọbụla. Thank you.